Anyị nọ na Okwu Igbo TV. Ndị Igbo, anyị ekelekwa unu echefukwala na ihe a bụ Okwu Igbo TV. Okwu Igbo TV bụ ụlọ ọrụ na-ahụta maka asụsụ Igbo, omenala Igbo, azụmahịa ndị Igbo na ihe niile gbasatara ndị Igbo. Mana tata ụmụ Igbo, anyị bịara n'ụlọ akwụkwọ dị na Lagos ebe a na-eme mmemme omenala nke ndị bekee kpọrọ gịnị? Cultural Day. Ebe ahụ ka anyị nọ were na-ezigasị ụnụ ihe ụmụaka Igbo anyị na-emegasị n'ụlọ akwụkwọ. Ọkwụnụ na ndị Igbo nọ na Lagos amaghị asụ Igbo. Ọkwụnụ na ndị Igbo nọ na Lagos amaghị agba egwu Igbo. Nwanne wetu obi lee ọmalịcha nwaanyị mụ na ya na ebe a. Aga m achọ ka oche aka ya wee kọgbuo onwe ya maka na ihe ọmalịcha nwaanyị ya mere tata tụrụ onye ọbụla n'anya. Ụzụ na ndị gụrụ ihe a na-akpọ nta akụkọ, ihe a na-akpọ akụkọ Igbo, ya wụ Igbo News tata. Mgbe ọ na-agụ ya, mgbe ọ gụchara ya, ndị mmadụ tiri mkpu were kọrọ ya ezigbo aka. Mana ka ghara ịkọ ọtụtụ okwu, ka m jiri aka m were gwa ya ka ọ kọgbuo onwe ya. Nne, ke ka ime? Biko jiri ọnụ gị were gwa ụwa aha gị. Aha m bụ Nwada Oyinze Wabundo. Nne biko, onye ebe ka ibugo? Abụ m onye Enugu steeti, Udi Local Government Area. Oh, Udi kwenu? Kwezi onu Ke klaasị ị nọ? SS3. Gịnị bụ aha ụlọ akwụkwọ gị? Federal College of Education, Akoka. Secondary School. Ọ dị mma. Nne, ihe m chọrọ ime ka m kọwara gị bụ oge ị na-eme ihe ngosi, ndị mmadụ niile juru n'ime ebe a na-eme ihe ngosi a gbakọtara wee na-ele gị, na-akụrụ gị aka. Ewe m na-ajụ, elee ka isi wee bido wee mụma asụsụ Igbo ị na-asụ? Nne gị na nna gị n'ụlọ ọ na-asụrụ gị asụsụ Igbo? Ọ na-asụrụ gị asụsụ Igbo? Ị na-eme asụsụ Igbo n'ụlọ akwụkwọ ị na-agụ? Ndị Igbo kwụ na anụ naanị anụ na nne na nna ya na-asụrụ ya asụsụ Igbo n'ụlọ. Ọkwụ na akwụkwọ ka o si aga abịakwa n'ụlọ akwụkwọ ebe ọ na-agụ akwụkwọ na Lagos kwa ahụ nye ma na onwe ya ejiri aka ya were họrọkwa asụsụ Igbo so na sọbjekti ọ so eme. Anyị abịakwala ọzọ. Achọrọ m ka ị gwa anyị otu unu si wee kwado maka mmemme nke taa, maka ihe ndị Igbo mere taa tụrụ onye ọbụla n'anya. Ọbụla ndị gbara atịlọgwụ, egwu atịlọgwụ na egwu dịgasị iche iche na ihe ngosi dịgasị iche iche. Kee otu unu si wee mee nkwado mgbe m na-akwado maka mmemme nke taa? Okay, aga m asụ Bekee kịta. Nsogbu adịrọ. So we started our practice February beginning. That's when we started our practice, and it has been going well. We started with the folk tales, the akụkọ ifo, the okuntabire, gwam gwam gwam. We learned a lot of things, and then we called people from outside to come and teach us egwu odum, atilogu, even how to drum our instrument. Then, but for the mock news I did, it was my teacher who taught me. My teacher who teaches me Igbo subject in school. He was one that taught me. Nwanne, asị ha gbalịa, onye gbalịa gị ime gịnị? Gị too ya ka o nwee ike ime gịnị? Ka o nwee ike ime nke ahụ karịchaa. Nne, ka ihe nwere ike ịgwa ụmụ akwụkwọ dịka gị nwa nọ n'ụwa niile taa, ụmụ akwụkwọ bụ ndị Igbo dịka gị nwa, bụ na enweghị otu ha si asụ Igbo, enweghị otu ha si chọọ ịmụta asụsụ Igbo. Ka ihe nwere ike ịgwa ha, gbasatara inwe mmasị na ihe ọbụla a kpọrọ emume Igbo? Maka na agara m ụlọ akwụkwọ dịgasị iche iche, ahụrụ m otu ụmụ akwụkwọ si enwe mmasị gbasatara ihe a na-eme ihe Igbo. Ụfọdụ n'ime ha na-agba ọsọ, ụfọdụ n'ime ha na-ezo ezo, mana gị nwa pụtara dịka onye ndu, dịka onye na-achịkọta ndị ọzọ. Ka ihe nwere ike ịgwa ụmụ akwụkwọ na-ele gị anya ugbu a, maka na ihe anyị na-eme ugbu a ụwa niile na-ahụ gị anya. Ka ihe nwere ike ịgwa ha ka ha nwee ike na-enwe mmasị n'emume Igbo? Okay, so for every teenager and adults out there who are Igbos, you have to embrace your language, because take a look around, especially in Lagos, we are mostly surrounded by Yorubas, but still, when you are Igbo and you are in the midst of Yorubas, you'll be noticed. By force, by fire, you must be noticed. Why? Because you are the only Igbo. For example, me now,
in my school, majority are Yorubas, but still I embraced my culture and I took it upon myself to take that mock news. And after the mock news, everybody was clapping for me, even Igbos, even Yorubas among us, they were clapping for me. So don't be shy of your culture, even if you don't know how to speak it. Like me now, I'm not very fluent in speaking Igbo. That's why I have to speak English. Even though you don't know how to speak it, or your parents don't speak it for you at home, you can be practicing it yourself. At least when you come out to the society, you hear people speaking Igbo. Don't be ignorant. Listen to what they say because you don't know when it will help you. Daalụ rinne. Igbo bụ Igbo. Unu alụla ya nụ ka o si aga. Ọ bụrụ na ịnụ, aga m egosi unu ebe ọ gụrụ akụkọ mba ụwa ahụ n'asụsụ Igbo. Unu ji ọnụ were gere ụda o ji asụ asụsụ Igbo nke ya. Onye a bụ onye na-akpọ gịnị nwa afọ Igbo kara aka dị ihe a. Ana m ekele gị o, biko gwa aha gị ọzọ. Aha m bụ Nwada Oyinze Waburuto Ọlamma. Mgbe chetakwa na ihe a bụ Okwu Igbo TV. Achọrọ m ka ile anya na ihe onyonyo a were gwa ndị ụwa sị na ha lewe Okwu Igbo TV. Sị ha lewe n'ugbo Okwu Igbo TV o. Biko unu lekwe gịnị? Okwu Igbo TV. Biko unu lekwe Okwu Igbo TV o. Biko mpanụ. Daalụ, ọ ga-adịrị gị mma.